ya bụ egwu dabara adabara o doro m anya na ịgbadoro ya bụ egwu mụnwa na onwe m gbakwara ya wee n'isi nke bụ eziokwu bụ ma jụọ gị ị hụla na mgbaghara na o nwere otu o si dị ya bụrụ na mmadụ mejọọ gị buru ya n'obi gị ele onye chere ihe ahụ n'anyị ọ bụ onye ahụ ị na-eche na o mejọrọ gị ka ọ bụ gị nwa na onwe gị na-eche echiche ahụ elechala m ihe a n'aka nri n'aka ekpe anyị bịala anya ma tụlee na ngalaba niile dị iche iche na onye ọ na-ewute bụ gị nwa na onwe gị na-asị na emejọrọ gị buru ya n'obi gị ọ bụghị onye ahụ ị na-eche na o mejọrọ gị maka mgbe ụfọdụ o nwere mgbe mmadụ na-emejọ mmadụ ibe ya ọ ga-anọkwa ebe ọ nọ ọ gaghị ama gị na-eche na onye ahụ ị na-eche na o mejọrọ gị n'ọma ọ maghị gị buru ya n'obi gị ya na-anya gị nwee mgbaghara maka mgbaghara na-eweta ọtụtụ ihe ngwa ka m nye gị ụzọ ihe atọ mgbaghara na-eweta na ndụ mgbaghara na-eweta ọganihu mgbaghara na-achụ ọbara mgbali elu n'obi nkoropụ mgbaghara na-enye gịnị obi ụtọ ịhụlanụ ya nụ ka ihe m kwuru mgbaghara na-eweta mbuli elu mgbaghara na-achụ ọbara mgbali elu maọbụ obi nkoropụ mgbaghara na-eweta gịnị ọganihu ịhụla ihe m kwuru ya bụrụ mgbaghara gbaghara mmadụ ebe o jiri dị njọ bụ onye na-agbaghara gị onwe ya ọ na-ara onye ahụ ahụ ime gịnị ịgbaghara onye ọzọ maọbụ ịgbaghara mmadụ enwere ike ya bụrụ na ọ bụ ọha obodo meghere megide gị ma jụọ ọnụ gị ajụjụ ishiere ọha obodo ị ma na ha ga-ericha ma ha shiere gị ị ga-erichakwanụ gbaghara mmadụ ka ị gbaghara onwe gị gbaghara mmadụ ka ị tọpụ onwe gị n'agbụ maka mgbe ọbụla ibu ihe n'obi na-emegide mmadụ onwe gị ka ị na-ekechi onwe gị ka ị na-ekechi ma mgbe ọbụla ị gbaghara mmadụ n'ihe o mere emegide gị ị na-atọ onwe gị n'agbụ gị hụ na ihe ga-abata maka mmadụ ibu ihe n'obi ọ dị ka ọchịchịrị ịma o nwere ụbọchị gara aga m kwuturu okwu banyere dirty mind obi ruru unyi onye obi ya ruru unyi ya na onye na-ebu ihe n'obi ịma obi iru unyi na-eme mmadụ gị bụ ihe gịnị n'obi ọ bụ ofu ihe agbata obi ha onwe dị gị ọtụtụ ihe kewara ha maka ihe mere onye obi ya ruru unyi ga-emekwa onye bụ ihe n'obi megide mmadụ ibe ya na-anaghị enwe mgbaghara maka mgbaghara emeela ọtụtụ ndị mmadụ ị na-ahụ mmadụ ọ bụrụ dịka Igbo si ekwu okwu ya sị onye ewe iwe ọkara ya njọ ga-egbukwa n'ihe n'obi ga-esiri n'ike tawa ahụ ọ bụ nke ahụ ka ị ga-ewe gbaghara mmadụ ibe gị nwee obi sarasara obi sarịsarị obi nwere nsape ọ bụghị obi ihe jikọtachara n'ime ya obi ọbụla na-enweghị mgbaghara ihe rụrụ arụ juru ya n'ime ihe ọ ga na-eche mgbe ọbụla bụ ọnwụ ihe ọ ga na-eche mgbe ọbụla bụ ire otu ihe ọ ga na-eche mgbe ọbụla bụ mmegide ihe ọ ga na-eche mgbe ọbụla bụ otu ọ ga-abụ ka ọ bụrụ ihe esemokwu mgbaghara dị mma o nweghị nke ọbụla anyị na-eme na-anaghị ebido n'ebe Chineke nọ bịa dịka m gwara gị sị gị na Chineke letụrụ anya ya hụ na anyị esiwo n'ọnọdụ o detere anyị pụọ ya nwee obi mgbaghara na obi ebere n'ebe anyị nọ ịhụlanụ na imejọrọ mmadụ ọ bụghị gị nwe mejọrọ mmadụ na-aga ịrịa mmadụ onye mejọrọ ewerekwa nke ya nye gị n'ọnọdụ gịnị ka agụ na ya nwee mmekọ otu ahụ nke o kwesịrị ịdị n'etiti anyị nwe abụ mmadụ a sịkwanụ m ihe akwụkwọ nsọ jiri kwuo okwu ya asị
ewu anakwala eme gịnị anakwala eropụ nnọkọta nke ụmụnna nke ezinụlọ. Onye ọbụla nwe obi mgbaghara ọ ga-ara gị ahụ gị cheta mgbe mmadụ mere gịnị mejọrọ gị. Gwa ka m gwa gị ihe bụ ndụ. Ị chọrọ ka ị bie ndụ a ka o ju gị afọ ka ị nụ ụtọ ya, burugodo ụzọ gbaghara ndị mmadụ tupu ha na-emejọ gị. Maka iburu ụzọ gbaghara ndị mmadụ tupu ha na-emejọ gị, heu ị ga-ebi ndụ ụdị chọrọ ka ime gịnị bie ya. Ịma mgbe ụfọdụ na-abụ m na-akọ akụkọ masị ndị mmadụ, ị hụrụ elu ụwa anyị nọ n'ime ya, ọ dị ka tieta ọgbakọ ebe a na-eme ihe ngosi ihe ejije, ọ dị ka tieta. Maka ị nwere ike ị na-eme ihe mmadụ ajụọ gị are you stupid, ọ ha ajụjụ ihe onye ahụ jụrụ gị, isi ọ dịghị gị mma, ọkwa ajụjụ bụ ihe ọ jụrụ gị. Ajụjụ nidere ọsịsa isi dị gị mma gị gbachi nkịtị, onweghị ihe ọzọ. Ọ sị gị don't be stupid, ihe ọ gwara gị bụ ọwụ ndụmọdụ, onweghị ihe dị n'ime ya, ọwụ ndụmọdụ. Bịa enyi, awụkwala onye iberibe, ọwụ ndụmọdụ. Mana ịgwa ụfọdụ okwu a ha agbaka, nwee obi mgbaghara. Asị gị m na ụmụ asụsụ a dị mma, o nwere otu ị ga-eji kwado onwe gị gụ na ndị mmadụ agaghị anọ n'iro. O nwere otu ị ga-eji kwado onwe gị, ị gaghị enwe ihe n'obi mmegide mmadụ. Mgbaghara bara uru, dịkwa mma. Ihe a bụ okwu kwesịrị ka aṅaa ya ntị ma geekwa ya ege. Ọ bụghị naanị ige ya ege, ige ya ga-aghọta ya nke ọma. Ebe ọ ga-abịa ịghọta ya ga-eti ya n'ọrụ, ya baara gị uru. Mgbaghara dị mma nke bụ eziokwu. Inwe obi mgbaghara ọ dịghịkwa gị ihe yiri ya o onweghịkwa atụ. Mmadụ na-enwe liberal mind ga na-adị free na mgbe ọbụla, dịka ndị oyibo na-ekwu ya, ga-adị liberal to everybody, na-agbalị na-adị friendly to everybody, na-anabata onye ọbụla. Ụfọdụ